Ọgbara ya eburukwa egwu debata na Ebonyi steeti. Anyị bịara Ebonyi n'izu a ka anyị mara n'otu ndị Ebonyi ga-esi were onu be ha wee saa onye bịara ibiri ha ego na be ha na-etu ụbọchị dobere imi n'anya chọchacha njọ wee gbakpụ ya n'ọzọ sị ka o binye gị ego ka anyị ka otu onye Ebonyi ga-esi wee sa ya bụ okwu ibinye ego agwara ya ome nwunye m iche ube dukwere ọkwale onwe ka ọnọdụ gị na-edu nke nta ịmale ọchịchị Tinubu gọọmenti ọtọ nwere onye nwetara onwe ya lee ọnọdụ Naijiria ntabanye amakwa teknolomege ya dorela ọwawa akwa Chineke beghị na anyị nọ n'ịka lee ọtọdụkwa m nke nta nke igbe mkponobịa dịgide maka ya bi lọle ikwe meleke na ọbụ onwekwa ego gide do bebe emekwa te ịma maka leta nwere onye nwetara onwe ya taa iyigide na ibe nke ọdọ gị mara gị ibe nke onye ọdọdụ lọwa akwa ntụbanye arịọ Chineke nke nta lee mala ọbụmọ nke nta ọtọdụkwa m maka nkọdere ogo gide dọrọ m nta gị igbekwa na-achọ onye igbe nata nụ mgbeda ka ngide gbo mkpa na isi bịara ibite okporo adịghị yo abịakwa ọ dịghị ebe okporo dị anwa abịakwara ya ọzọ alakwa bịa ọzọ maka ọ dịghị ebe okporo dị aja anaghị ịnụọ iwezu na ibe nke unu na iwere ya mara ibe nke ụlọ m ji adị iwere ụlọ gị na iwere ụlọ nke mara nke ụlọ gị ji adị nna ife ịbịara adụkwa ezigbota mkpa lọle efe enyere ọkwa ọnụ ntele ụmụ karịkwara n'ọkọchị a mere ọkwa m onye nọ n'ibe ya ma o jide ya mara gị ibe onye ọzọ ọdụ ọ dụkwa na mere mgbe ịsụkwara uche taa tegodakwu azụ ọzọ na onwekwa ichichi aka maka lee ụbọchị kpọkwara nkụ nte iwere ibe eke ịmara gị ibe eke m ndụ onye ahụ mara obi nyere mmadụ onye ahụ mara ihe oriri eri ga-enye mmadụ oge orikwa nwoke dịrị iji adụkwara gị dụa ọdụkwa megharị ọ bụla ọdụ m lee kabe m gị ga-ewepụtakwa nta ma eri nwa akwa gị ọdụ bụ oke ọdụ bụ ọgịnị and ịma gị Naijiria gidetu tụmụdụ onye ọdụrụ nta betele anyị ele ala ọdụ ekele egwu na ọkpa ṅụ nọba ọkpakwa m ekele akarị nwoke m anụ nrariri furu iji bịa bịara ọhụrụ ndị anyị si ụlọ ọkụkọ taa ga-ejepụba anaghị ngejebe madube ya ọkọ ka ọ dịrị ka ọkọta a na-egojepụba oshi ọkọ ya lee ego nọta adịrị nta ọ bụ ọdụ nta m ga-anụ ya m ga-enyere ya ọ chitala madube mmadụ eshide ya eribi ya ọ bụ dịka ọ bụla ọkọ enwe ibe ga-ama ego n'obu ogwe ibe onye ọzọ ọkụghọta so ego n'obu ọ bụla ọdụ nta m ga-anụ ya nwere m ikwu bịa dụkwara omale ekata dụkwa ga-akwọrọ ya akwọ ịmale Tinubu la ebugharị onye ọbụla igidekwana gị ọdụlụ ibe ụma ga ọdụ ibe onye ọdụ malụtọ dị ya bụ te ọdụ gị ọla anyị takwụdụ ka anyị lee anya onwe ego oshigide edulu itila abịa ma eme temara ịnọ tọdụ